highlifeng.com. Ọnụ mmadụ bụ ọnụ Chukwu, ọnụ mmadụ abụ ọnụ mmụọ. Ọ bụzi onye si na ọ ga-anwụ emesizi ya ọnwụwa. Onye na-anụ ọnụ m, ọnụ mmadụ abụ ọnụ mmụọ. Ọnụ mmadụ bụ ọnụ Chukwu, ọnụ mmadụ abụ ọnụ mmụọ. Ọ bụzi onye si na ọ ga-anwụ emesizi ya ọnwụwa. Si mmadụ egbula m n'ọnụ mmadụ abụghị ọnụ mmụọ. Makwa ọrụ ka ọ na-eru n'o jiri nwayọọ tebe egwu ọkụ si ara o ihe okoko ije egwu mo egwu amala dịka mma egwu m oho egwu m oje mbe nwilo ihe okoko egwu m amaka mma egwu Chineke amakanụ nsi na egwu Chineke atọka egwu Chineke dị mma yo egwu amala ka m ji aganụ ndị nke m egwu amala amakanụ egwu m oje m ga-enwe iro ka nke nne na-ekekere ụwa Chukwu okike onye na-echeta m na mgbe ihe na-abịa m arụ onye na-ebulisi m elu Chukwu okike na-eje oge ikwu na ibu ụwa bara ọsọ n'ịnọ ya ume mgbe o ji odogwuo Chukwu okike na-ejenụ nsị gị bịa nara ekele m na onye ọma ebube bịa nara otito m na ekele na-akpali gị n'oche eze ọ na-eme mbụ ọrụ ga-abụ dị mma imebere m ihe amara imere m ihe dị mma amara amaka ụmụ Chineke egwu amara dị mma o egwu amara maka mma Jehova bịa nara